Amara Okeke. Nne ka afa gị? Favor Okeke. Okay. Eme onye a? Madam ema this boy. Ọmụma mma ya bụ na obi side nke ebe obibe nwanne m nwoke short. Okay. Nwanne m nwoke ọmụma mma ya. Nwoke ọkwa ndị a ka itiri sniper n'ofe na rice na ihe ndị ọzọ? Yes, sir. Okay. Madam, oge o tiri data sniper, iriri nri anwa? Eriri m nri ahụ maka na mgbe m jiri nwa gị usoro rie? Nwa m usoro wee rie. Ya nwa budo onye buru ụzọ rie ya wee butezielu m nke mmeri ihe anụnwa nke m na-eri bezon na agụụ ji ma ndị abata m n'oge. So m na-asị ya na o nwere ka ofe a si na-atọ. Ọ sịkwa m na o nwere ka o si were na-atọ. Anyị wee nenewezie ihe wee bụrụ na sniper ka ọ gbanyere m na nri na n'ofe ahụ. So anyị mụ na nwa m anyị wee rọchizie were mmanụ anyị were ṅụọ n'abalị ahụ. Ihe ndị ọzọ ihe ọ gbakarịrị ma rice ma close up ihe chọt ma nnu ihe niile bụ ihe anyị nwere ike iri ma ọ bụrụ na anyị batara ma ọ were sie nri o ji dị sniper gbaka anyị na ha ncha niile. Okay. Ọgụnwa rịpọtụrụ dị mata? Ọhụm rịpọtụrụ dị mata. Okay. Then ihe abụ agụ na-eche mba Udogachi Anambra steeti nke gọvanọ Anambra steeti kreatiri iji zọọ ndụ ndị mmadụ ma zọpụtakwa ndị mmadụ. Thank God na ụnụ gbawara n'oge, onwe ihe mere ụnụ ọnụ ọfịs anyị kere na anyị nwa bụ ndị chọpụtara datin. Then since ya nwa ke treatment ụnụ nagoro maka ya? Bezon mmanụ ahụ anyị ṅụrụ mee ihe anụnwa anyị chọrọ ije nene ahụ anyị ka anyị je nene ahụ anyị mara ka onwego ihe ụda mejiri n'ahụ anyị. So ya ka anyị na-achọ ije. Ka ekwe n'afa gị? Afa mbụ Amara Okeke. Onye ebe? Nwada Eziama Amish. Okay. Okay. I pray nothing will happen to you people. Yeah? Yeah. Ya unu ruo unu echeki ya. Ọ bụ na onwego any other thing ka unu nwee ike tinyekwa aka ka azọwanye m ndụ. Yes. And ka unu si ebe a bụ ka unu ya aga for general check-up ka ama na onwego ọ damejiri. Bịa nwoke, kekwenye bụ ebumnobi gị ji wee chigbukọ family? Madam, ke ihe o mere iji kpuje security that day? Ihe o mere o ji wee kpuje security, ọ na-abụ oge ọbụla m bata ọ na-ezu ohi na be m. But m na-ekwukwarụ ha onye ọbụla akpa nwa onye ya eme ihe a n'ozi nwa woman bikwa n'akụkụ be anyị ahụ adịghị n'ahị ala ka o jeru na be ya ụbọchị ahụ wee je ka o zuo ohi. That woman were chụwa ya ọsọ gbasasịrị pas ya gbagba ọsọ. The woman wee bịazie ebe m nọ wee na-echisara m na o mere ihe atụnwa na o hurie mmiri ose n'anya. Ndị mmiri ose a the woman burie wee bịa na o hurie mmiri ose wee mezie ya lọchi akpọ sekuriti. O huru the woman mmiri ose? O huru the woman mmiri ose and the woman bukwara mmiri ose ahụ wee bịa and e nwere witness fụkwara ya nọ with mmiri ose ahụ. Anọ m na o nwere ihe ọ sụrụ the woman na ntị. Yes, the woman enwere obere dọtị ya na ntị mgbe ahụ ọ bịara. Ọ bụcha ha na ọ na-ebi like that because aga m ekwu nke bụ eziokwu mana otu ahụ o siri hụye mmiri ose ahụ si otu ahụ wee dọ n'ahụ the woman. Ke afa the woman? The woman bụ Catherine onye ihe anụnwa onye umeze Amish. Okay. Ka ọ bụ. Okay. Then unu gachazie report ọ na-ezu ori na nke gị na security Amish Central Vigilante agụ na-eche mba. Then ka etiricha dị mata gịnị na gịnị ka ọ kwụrụ gị ụgwọ ya that day? Ihe ọ kwụrụ m ọ bụkwa ha na ọ kwụrụ m na ụgwọ ọ kwụrụ m ọbụna onye chairman dị security because ọ bịara threat n'iwe m si m na mụ jere kpọrọ ya ka ihe a merụ na m agwara ya si m na mụ firuru na nwa obere ego a m ji na mụ ya ewepụta that money mbụ nna ya mbụ nwanne m nwoke ahụ obi na nke ya na mụ ya ewepụta obere ego ahụ m ji erie ya. So ndị meziri pịara ihe mere ihe asị ya
ọga ihe ị na-ekwu na ha nọ ebe a n'ihu ha n'anya ha na-apụ onye gwara ya ihe abụọ Azụka Epunem gwara ya ihe a sị ya na ha nọ n'anya na-abụ na ntị dis woman nwatakịrị a wee sị na ijere je buru pawa bank ị bịazie kịta ha nọ bịa ka ị difendiwe ya na o meghị ya ka anyị gwa onwe anyị eziokwu mgbe ahụ ka dị ọkpọghị gaziri m sị m na ihe mere dị ka ya nye m 30,000 ka m wee pawa bank ahụ bọọla Imo and ihe ngori ebe 2 years ago bụ 65,000 nnukwute power bank. Okay. So that power bank ahụ kwụrụ n'ụgwọ ya ka ekwuchaziri dị mata na this boy wee dezetiri ụnụ. Yes, ka ekwuchaziri okwu ihe ma ahụ esetụrụ ahịa na anyị anazi everyday nnabatakwa ana m enotisikwa na ọ na-abịa ohi na be ma after ka akwachaziri nwanne m nwoke ọ rughị 2 weeks ndị nwunye nwanne m nwoke jiri wee na ya nwa mee ihe ahụ nwa batazie wee zukwa ma pọmpin meshin ihe o zuru ezu na be anyị ọ bụghị ihe eji ọ na-akọ wee were sniper ahụ wee gbaziela anyị na nni ahụ. Okay. Yes. Nwoke ihe o kwuru. Yes sir. Ọkwa ịma na by this age ị na-eme ụta na ibu na problem dị ihe egbusibilata ndị mmadụ. Are you not aware? Ka ụdị obi ọjọọ ị nwere ihe a? Wele ka ị nwere ịgwa gọvanọ Anambra steeti nke kiritiri agụ na-eche mba udo gachi. Ihe nwere ịgwa gọvanọ Anambra steeti ya jisi ike maka na ọ bụghị disi agụ na-eche mba o wepụtara enwere ike ma dis case ma si ya mana ka esiri were ume ihe ka esiri wee treat ihe nwere ike ịgwa ya bụ si ya jisi ike na ihe ọ na-agba na mgbe ọ na-agba na Anambra steeti ịfụ na Anambra steeti ebe gịnị dị mma ya jisi ike. Thank you. Okay. Na-ekedekwa ndị agụ na-eche mba ndị agụ na-eche mba because na ọha bụdụ sef na-ekuruturu ume na saịdị anyị a wite atụ ha nwa enwere ike onye ọbụla agbasị ya na n'ụlọ onwe ozi onye ya nọ n'ụlọ banyị na so ana m asị ndị agụ na-eche mba ha jisi ike Chineke gbaa ha ume na Chineke bụ onye ya akwụghị ụgwọ ọrụ ọma niile ha na-arụ na Anambra steeti n'ogbe anyị. Thank you. Nna ịfụ na ihe mere and this kind of fighting na-emego na Amish nke egbusiri one family. Yes. Ke na village ihe emego na Amish. The same n'Eziama anwa ka this thing mere. Ụmụazị ise and all the same type of thing ka etinyekwara na ya. Yes. Okay. All right. You are welcome. Thank you.